Igbo mana ike m take kwa mu no zunu mana enwere ihe mere na Ebonyi State, enwere ihe mere na Anambra State. Asị na ebe ndị Ebonyi State na-eme meeting na-abịa gbagbuchie mmadụ, asị na mmadụ 10 ka asị na mmadụ 11. I don't know how the story came to be, but the fact is that na people and for ndị nwụrụ anwụ asị nchukwu na-anabata mkpụrụ obi ha na ndụkwa. But there is this story be about take a turn yesterday. I wanted to bring that news yesterday in Simba. Enwebe na-eje enwete news ka ndị bịa check ọkwa na ndị ahụ post bịa ọbụ na ndị ahụ eme the full investigation. I will not post because why? This issue of ndị Ebonyi State na ndị Anambra otegwa aka oli ngawa. This issue has been on even before mụ na gị na-abụ nene this video now. Gịnị na-ese? Nobody knows. Mana ọ asị na ofu aka lụta mmanụ o jezu ebe niile because na mụ na-ekwu ya gbara m ndị Ebonyi State boy. Ndị Ebonyi kụziri m ka esi agụ ego ti ya na rapa ọghọ bọndụ. Ndị Ebonyi State kụziri m ya and on no occasion ka ha bịago bịa prove m na mba onye Anambra. Otago enwekwa one boy anyị na-anọkwa na Lagos here nwa bụkwa onye Ebonyi. Onye tili ya na problem ndị Ebonyi State tili the boy na problem bụ onye Ebonyi State. Gịnị na-ese na onye Ebonyi State be ha because I'm one okwu na will now see what is next for me and I'll also make play the video unu kwesịrị ịnụ because na ndị mmadụ asịwago na ndị Anambra ha etile Ebonyi ka a na-eme ihe. The truth is na a lot of ndị Ebonyi State gba wicked. Let me tell you guys the gospel truth. Some of you people gba very very wicked. This guy anyị na-abụ no akwa onye Ebonyi anyị na-abụ for security reasons I will not call his name, I will not post his picture. Anyị na-abụ no onwere onye Ebonyi na-ele ihe ọ na-ele ahịa ọ na-ele. So the guy we see okay na enwere m ahịa na shop mana ọ naghị aga ahịa biko ka m kpotele gị ya ka ị balance ya ma ego o si okay ngwa kpotene mana ihe ebelu m ego based on ahịa onye nọ n'ahịa maka isi ele nya bụ ya o wee butele ya the thing beli ya ego welekwa receipt denye ya receipt based on no purchase the thing na aka ya de receipt denye ya. 3 days later ndị police wee wuchie akwa onye Ebonyi. Mgbe ndị police bịa ejemit ede man ahụ because ndị lesi the man ahịa ji ezute ezu ejemit ede man na shop ha kpụga afa ndị police ihe uniform wee bịa based on ha bịa investigation. Ejemit ede man na shop ọ bụ na ọnọrọ ya onye Ebonyi State nọ ebe ahụ kpọrọ ndị police abịa na shop onye Ebonyi State. This guy si ya na onye elesila ahịa na nke luckily for that guy anọ m dị daddy wee mewe ihe anụnwa. Ndị police wee tie aka wee kpọrọ this boy wee pụwa nsolo ha gas station mmekọrị niile mmechi ihe niile mmecha si ya na assistance like this na m yenye m phone ka nje kpọọ ndị bunu because na ọnọnụ na aka ndụ ya some things I can do. Ndị bunu na around I will have to go and call them mkpọ ndị be ha ịmana ka ada kpọna this boy wee jee because this thing mele on Thursday or Wednesday. Ka ada kpọna this guy wee pụwa because weekend ula ya transfer her to maximum prison because na buru ha gabazia Ikoyi prison between na-eme na aka nogodo na cell. Ebe kpọọ this man bụ onye Ebonyi State butelu ngwa ahịa sanna bịakwa na-akpụta onye ilesila ahịa na-asị n'izulu ahịa enwe ezu ihe anụnwa emego mmemme. This guy did not show up. Akpọrọ this guy gawa prison je ekpe ya na court. This guy wee nọ 8 to 9 months na prison jechakwa ya bata. This man did not show up ka ọ bịa gwa ndị be ya ka ọ bịa gwa ndị be ha na ya nwalesi this guy ahịa. Ọ bụrụ act of wickedness some of you people nwe. This guy serve amamihe mụ na ihe je during that time because the guy na regard him as somebody. So I also took up his pain. Then I was on bahụ nọkwa send the kwali ego he will be living fine mago ka ọ dada na asọfe ili ndị prison anụ ha na-eli. You sent him money even the first day ọ batara dị akpọrọ akpọchie na toilet. I know how much I paid. Ebe kpọpụta ya wee tinye ebe ndị mmadụ na anọ. Most times ọkpọ m sị na asị ka o kpuo nsị mana ọ bụ na ị chọrọ ikpu nsị na ego na ya. I know what happened during that time. I was standing with him till mgbe ọ pụtakwa till mgbe so ọ nọchakwa datin wee pụta. Gịnị bụ isiokwu m here? This thing na-eme na Anambra State bụrụ na mmadụ na-abụ ndị Ebonyi na-enwe problem. The guy wee report the case n'aka ndị be ha wee mee the first meeting. Ka eza the date for the second one being inconclusive. The other guy na-abụ nwere that problem. I show her up. Then anọzi n'ime the meeting achọwago ka emechaa
ndị ji egbe wee land ya wee jụkwa ka onye bụ chairman. This is ihe na-agwa gị bụ ihe men before ndị mmadụ ebido feed unu weta asị si unu na na-eheti ndị Anambra na-egbusisi ndị Ebonyi steeti. This thing nwa na-eme na-egosikwa na these people are wicked. Ha wee chọwa chairman afọrọ chairman wee gbagba ndị na-ebe ahụ egbe. Luckily for them, 2 people survived with the chairman and one other guy that testify unu ya afia na the video. Gịnị na-ese keta ejidego ofu onye n'ime ha na mbụ nwe problem because the guy kwuru okwu nke survival nsị na mgbe ndị ahụ na-apụda he overheard them saying unu ya na-emela anyị meeting. Unu ya na-emela anyị meeting. So in the sense that na so meeting ahụ a na-eme is for nwanne na aba ha na-eso okwu. Unu ya na-emela anyị meeting. Keke unu si ebe jọwa chairman. Ọ bụrụ na unu si na ọ bụrụ mmadụ na-abụ na-eso okwu, then why did they come looking for their chairman, which means it's an assassination issue. Otonuga assassination. So as it stands now, one person nọ n'aka ndị uwe ojii pending the investigation. Now as can we tell you no, unu know the legit story. Kunu mee gịnị? Gee ntị know the legit story because ihe anụ ihe na-eme ndị Igbo na ndị Igbo ji esegbu okwu na South Africa mgbe ahụ. Esigide okwu agbebu nata Nigeria wee gbuo ndị egbu na chọọchị. Ọ bụla esemokwu nwe na South Africa ka ejinia wee mee gịnị wee nwebe that issue. Kịta anụnwa na-enwe n'ukwu ndị Ebonyi na ndị Ebonyi egbuwe mmadụ na Anambra State and you people are trying to blame it on Anambra State. Enwere ebe ndị ọjọọ na-anọrọ. Ndị ọjọọ nọ na Anambra, ha nọ na Ebonyi. Mana ka anyị malụ na let us not be quick to shift blame. Ndị Ebonyi na-anwụ n'Imo steeti, ndị Ebonyi na-anwụ n'Abia steeti, ndị Ebonyi na-anwụ na another steeti dị iche iche na Igbo anyị. But where it happens in Anambra asịwa nọ ndị Anambra na ndị Ebonyi. So biko nụ na-enezia this video ka ịmazia ebe eziokwu ma wee pụta ka ọ dịnụ. Ndị Ebonyi steeti achị na-agbagbu n'ọgbọ ji on Monday. Na information reaching me. Achị nọ ndị Ebonyi steeti mere onwe bụ ibe ahụ. Na listen to me. Achị nọ na Ebonyi steeti niile dị njọ maka ịmana mgbe ya iwe me my boss. Mgbe ya iwe me abụgola Anambra steeti n'ọnụ na nje ọkụzụ allegedly. Achị na the people onye zite ndị mere ibe ahụ na ọ nọ n'ọkụzụ SARS. Yes, ọkụzụ SARS nke SWAT nwanụ nke unu mal. Ngwa ka iwe menu. According to treasurer na that meeting. Ndị na-eme na meeting na according to that treasurer eyewitness not that day. And the treasurer ka ọ Ashna bia Nwụba Chika. According to Nwụba Chika was treasurer to that meeting. Ashna ran on name meeting. Now before I made that meeting, and the reason why you made that meeting until on Monday, no one never there Ebonyi State now issues. Ovonye will be a report to those Ebonyi State community that meeting. Chairman we show okay. Kabia this Monday va benya vibe. Abi olute on Monday, ja Monday. The other person bia, the other person abela. Meeting anka wa na-emezi ndị nwa ntie wee tie ezi alụ ka ndị anti izila alụ awejuwa konye uchi ama maka asaba kpudochi ilu na ana asọrọ ndaba gbaba okiri ka asaba kpudochi ilu na ana asaba konye uchi ama onye owele nkwela halụ onye uchi ama na aka ashina according to this treasurer of this Chika we si na ndị a wee wuzili wee tutu owele nkwela halụ chi ama na aka owele nkwe uchi ama wee kpọbasị anya bụ egbe ịgba nka wa gbabasị wee gbagbuzie ndị agbagbu according to Chika ọ na agbatu mmadụ 10 ka agbabu Chika wa treasurer of na meeting no mmadụ 10 na ka agbabuzi ndị survive with the chairman survive na anya anwakwu survive nya bụ ibe ịghọtago ba so na anakọwa that na ejidego the other person nke ọzọ nwee dị issue maka sị na that one biwe kpọrọ ndị ambịa gba anya bụ egbe yes onye Ebonyi steeti ibeba maka according to chairman ele chairman shi wee shi allegedly chairman shi that na ndị amgbacha anya bụ egbe wee shi unfili nuya na-emelu meeting ka nuya na-emela anyị meeting una wata iwe nna be ekwu ba ndị watch that video go and observe that video post na WhatsApp group ya na Telegram channel m so maka ndị kpụ Anambra steeti n'ọnụ blood go flow maka at the end of the day Igbo wukwa na ovuke abịara m ịkọtọ ndị Ebonyi steeti mana achọm ka clear the air ji ọkụzụ stars ba ka SWAT nwana ilu confirm onye bụ ibe achina the guy nọ na-evu allegedly sha mana na achịkọwa ibise Igbo wukwa na ovuke mana abịazi aba ofuke ndị abịa na-emebila anyị iwe and again before bi shiwa na maka ụfọdụ ashiwago na ndị nke nọ ndị nke let me tell you something abịa na Anambra steeti ibe a ịma na agụ na-eche mba onye isi ndị agụ na-eche mba daoru mba satụ onye isi ndị agụ na-eche mba wụkwa na Ebonyi steeti abịa ba akpa ntu gaa nche ke Ebonyi steeti so gwa mele onye isi ọya anọzi ọya anọ ma ashigodu n'odibe ahụ ọya anọ ọdụ nke odibe abịa na-eme ndị beba or something like that
ndị aka odo bụ ndị uche Ebonyi steeti soba alụ aka odo udo ya chiwe ndị Ebonyi steeti sochebe alụ nya bụ ibe so ebe na-achịkọ ọrụ mbise maka ịma na uche onye adịghị nje amago m ebe uche onye ọbụla na-eje nọ ndị Anambra steeti na ha abịago mee nke mana at the end of the day na-ele ebe a nshu wee gwu unye ka eshi wee shi m n'ọnya ele nya bụ ihe eshi wee mee ama wọtibe ndị ekwu mana at the end of the day o nwere ndị mbịa discriminate ọ ndị abịa ịkọ ọnụ mana ọ ka ikiri ya dị ihe m nwa kwụ ọtụ ya amadụ ndị ji nya bụ ije ọ ndị mere nya bụ ibe shi nwụtaba na ndụ emeghị ibe melụ ndị ọzọ onye ọbụla ejebela onwe ya udo. We were in the meeting, so we have the meeting once in a month, the last month of the month. So we started the meeting by 4 o'clock. So we started meeting that yesterday, exactly 4 o'clock. So as the meeting goes on, the time we are about to summarize the meeting after we take our dues. So we have our brother in our midst gets issue. Aike and Sunday. Aike who? Aike Wapu. Aike Wapu. And Sunday who? Sunday. Mbamu. Okay, Mbamu. So they report it. Aike reported from the issue last week. So we sent the delegate to tell Sunday that somebody reporting from him, and Sunday did not come in the secretary meeting. So we shifted on our general meeting. What was the topic for the report? What happened before the report? So Aike is farmer. Sunday they work with Aike. Aike gives Sunday work, and Sunday did not want to work, and he collects some money. Even Aike still give them food. I cannot know the money. I cannot know the money where he give. So we send message from Sunday in our executive. Sunday did not attend it. So we send people to house. We do not see Sunday in the house. So later down we shifted to our general meeting, being yesterday on Monday. So after we finish the meeting, we take our dues as we are taking it in the meeting. So we summarize. We are about to discuss about the issue. So we look for Sunday. We did not see Sunday. We tell our people provost whether they will go carry Sunday from the house. We are just debating. Some say maybe we go carry Sunday, some say maybe we leave them until we call it in executive. And before then, small time, then open small gate. Who be them? Nobody know them. Okay. Then use their hand, open the gate, drop 2 sienna in front of the gate. What is the color of the sienna? White. 2 white sienna. 2 white sienna. Okay. And then they come. Immediately when our chairman they talk whether na union say the security from us, let them know whether the meeting we are doing they still do know or we get any problem for the meeting. So everyone just get look. Before we know, all of them come surround us. As they surround us, the first thing where they ask the minute the group where we use the record for our minutes. So secretary show them the book, then collect it with our money. Immediately they collect it. They begin to collect phone from the people where they be meeting. After they collect the phone finish, then ask for chairman. Nobody talk. Nobody, we did not talk. Nobody talk for that. After then, they punch one person. Before they collect the book, what was the first statement they used? The first statement when they talk, we say we dey do meeting against them. We says no. We dey do this meeting where we dey is a general meeting of Ebonyi State. We know they do meeting against anybody. So then ask for chairman, nobody talk. We then begin to sit down on the ground. After when they sit down finish on the ground, then raise one person. The person point chairman, then raise chairman up. After they raise chairman up, they say everybody say lie down. All of us will just lie down. So one person come and say shoot all of them, then begin to shoot us. Who said shoot us? Among of them. He didn't know the people were calling. What type of rifle did they come? That's these people don't know rifle now. Okay. We got some empty. This is recording for this. I don't want to intercept this thing. That time that the meeting was going on, was Sunday there? No. How many of you were in the meeting? About, if you count
200 and we got about 10,000. How many of you, how many people That's in 10,000 attendance? divided by 200. About 50 of you. About 50. Okay. That attended yesterday? We get about 10,000 something from this. We they collect 200. Every meeting. And once in a month. Do your son hold any position in the meeting? No. Yourself, any position in the meeting? Treasure. Okay.